Ndewonu, ana m anabata unu na YouTube chanel nke anyị. N'ụbọchị nke taa, anyị ga na-akụziri unu otu esi na-eji HTML, CSS na JavaScript emepụta igbe mgbakọ. Anyị ga-ewere ihe ndị anyị mụtarala na ihe ndị nkụzi nke mbụ anyị mere na HTML na CSS na JavaScript wee kepụta igbe mgbakọ nke a. Ọ ga-amasịkwa m ka m zinu ihe atụ otu esi na-ejiri igbe mgbakọ nke a mee ihe mgbakọ niile dị iche n'iche. Ile anya na ibe webụ m nke m ị ga-ahụ na enwere m ihe igbe mgbakọ a. Aga m ewere obere ohere kọwarịkwanụ otu esi na-ejiri igbe mgbakọ a mee mgbakọ niile dị iche iche. Ka anyị bidokwa n'ezie. Ihe a bụ otu, nke a bụ otu, mpịa nke a bụ otu. Ma ewerekwa nke a na-akpọkwa tinye. Werekwa nhọrọkwa ọzọ, nhọrọ abụọ. Ị ga-ahụkwala ihe ọ ga-enye anyị ebe a bụ atọ. Anyị nwee na atọ. Werekwa nke a na-akpọkwa ise. Werekwe nke a na-akpọkwa wepụ. Ihe m chime ebe a bụ ise ka m wepụ abụọ na ise. Ị ga-ahụ na ọ ga-enyekwa anyị atọ. Ugbu a m ga-achọkwa ka ị ga kepụtara anyị ihe nke ndị oyibo na-akpọ folda na kọmputa nke anyị, ka anyị bido malitekwa kepụtawa igbe mgbakọ a. Ka anyị gaa na kọmputa m. Ebe a m ga-ahọrọ nke a na-akpọ desktop, ebe m ga-ekepụta folda nke m ga-eji mepụtawa ihe igbe mgbakọ nke a. M họrọ nke a na-akpọ new file, m họrọ nke a na-akpọ folda. M ga-akpọ ya igbe mgbakọ. Igbe mgbakọ nke mbụ. M ga-akpịa igbe mgbakọ nke mbụ. Ihe ọzọ ị ga-eme wee gaghachi na VS Code gị, nke a na-akpọ n'oyibo Visual Studio Code. Ihe ọzọ ị ga-eme bụ mepere m ebe edere faịlụ. Ga họrọ folda nke ahụ anyị mepere ugbu, nke ahụ anyị kepụtara ugbu, ga na desktop ma ọ bụ ebe ọbụla ị desara ya, ga họrọ ya. Aga m ahọrọ ya nke a kpọrọ ya igbe mgbakọ. M họrọ ya, mmepe ya na ebe VS Code m, ebe anyị ga-ebido dewa koodu nke anyị ga-eji mepụta igbe mgbakọ nke a. Ihe ọzọ ị ga-emere m bụ bịa ebe a kee faịlụ ga-ekepụta aka na-akpọ HTML file. Anyị ahọrọ ebe a edere new file. Ihe m ga-achọkwa ka kpọọ ya bụ igbe mgbakọ. Ihe ọzọ ị ga-eme bụkwa mepere anyị HTML faịlụ. Ị nwere ike sikwa debe ya n'otu n'otu ma ọ bụkwa meekwa nke anyị na-akpọkwa HTML Boilerplate. Ihe ị ga-apịrị bụ ọ bụrụ na ị pịa shift ga-apịa ofu, ị ga-ahụkwa ihe ndị oyibo na-akpọ exclamation mark. Ga-ahọrọ ya. Ịhọrọ ya, ọ ga-enyere gị aka wepụta ihe nke a na-akpọ HTML Boilerplate ngwa ngwa. Ebe anyị ga-edekwa ya igbe mgbakọ. Igbe mgbakọ. Ihe ọzọ m ga-achọkwa ka ị mere anyị bụ họrọkwa nke a na-akpọkwa open with live server, ka onye ike mepere anyị HTML, ka o mepere anyị HTML file anyị na nke a na-akpọ web browser. Ka anyị họrọ ihe a kpọrọ open with live server. Ile anya ebe ị ga-ahụ na o bidowala. Ị ga-echetụkwa obere oge ka o bidowala. Lee ya ebe a, ị ga-echeta obere oge. O mepeela. Lekwa ihe ebe a bụ igbe mgbakọ. Ọ bụrụ na ilekwa anya ebe ị ga-ahụ na ihe a bụ ihe anyị chọrọ imepụta. Ọ bụrụ na ị bịaghachi ebe ọzọ, ihe ọzọ m ga-achọkwa bụ ka ị mere m ka anyị kepụta faịlụ niile anyị ga-eji kepụta igbe mgbakọ nke a. Faịlụ nke ọzọ anyị ga-ekepụta bụ nke a na-akpọ style.css. Ga-ekerikwa m JavaScript faịlụ nke a na anyị ga-akpọkwa ya igbe mgbakọ. igbe mgbakọ.js.
ọ bụ ihe anyị ga-akpọ JavaScript faịlụ anyị ga-achịkpe na HTML faịlụ nke anyị. M ga-achọ ka anyị ebidola ugbu kewazie igbe mgbakọ nke a. Ihe anyị na-eme na ka anyị kepụta ihe niile, koodu niile gbasara HTML, anyị dekpa koodu nke CSS ma dekpa nke JavaScript. Ihe anyị na-achọ ịkọwa na nkụzi nke a bụ otu ị ga-esi jiri HTML, CSS na JavaScript niile anyị kụziri, ihe niile mụtarala, otu ị ga-eji wekọta ya ọnụ, jee kepụta ihe ị ga-eji gboo mkpa maọbụ mee ihe ndị ọzọ dị iche n'iche. Ihe ọzọ anyị ga-eme na bụ anyị ga-eji nke a kepụta igbe mgbakọ. Igbe mgbakọ ga-enyere anyị aka iji mee ihe niile gbasara mgbakọ niile ọnụọgụgụ nke dị n'iche n'iche. Ihe ọzọ m ga-achọ ka ị mere m, mepee HTML tag nke a na-akpọ div. Imepere m div, ga-abịa ebe a. Ihe ọzọ ị ga-emekwa bụ ị ga-enye div aha class nke a na-akpọ class attribute, kpọrọ m ya container. Nke a ga-enyere anyị aka iji hazie otu igbe mgbakọ anyị ga-esi pụta na web page. Ihe nke anyị ga-eji ihe nke a kpọrọ class attribute container anyị ga-eji rụọ ọrụ na ime CSS faịlụ nke anyị. Ihe ọzọ nchọkwa ka ị mere m, mepere m nke ọzọ a na-akpọkwa div tag ọzọ mgbakọ, igwe mgbakọ. Ihe ọzọ ị ga-emepe bụ mepere m nke a na-akpọ form tag na HTML. Ọ ga-enyere anyị aka maka ijiri input tag arụpụtakwa igbe mgbakọ nke a. Ọ bụrụ na imepụta form tag gị, ihe ọzọ m chọrọ ka imepụta, memepụta div nke ọzọ. Anyị ga-etinye input tag n'ime div nke a. Ị bịakwa ebe ị ga-akpọrọ m div a, nyekwere m div aha, kpọọ ya igwe mgbakọ. Ihe ga-emela anyị ga-ewetu nke a. Mba, ọ bụghị m chọrọ ka kpọrọ m nke a. Kpọrọ m nke a, kpọọ ya ule. Ihe m chọrọ ka ị kpọrọ m nke a, ihe m chọrọ ka ị kpọrọ m div nke a bụ ngosi. Kpọọ ya ngosi. Ị bịakwa n'ime ebe ị ga-wepụtara m input tag nke ọzọ. Input tag enwere ihe a na-akpọ type attribute. Type attribute ya ga-abụ text. Ị bịakwa ga-enyekwa ya input tag ya ga-abụ input tag a. Ọ ga-enwe attribute nke a na-akpọ text. Ebe akpọ nyekwa ya id nke ọzọ nke a ga-akpọkwa ngosi mgbakọ. Nyekwa ya attribute nke a na-akpọkwa read only. Ihe read only a ga-emere anyị bụ na ọ bụ sọsọ nlekiri ka a ga-eleki ya, ị ga-apịkpa ihe ọpịpị n'ime ya. Ihe ọzọ nchọkwa ka imere m bụ mepekwe div nke ọzọ. Anyị ga-emepe div dị ụzọ 4 maọbụ 5. Ihe ọzọ anyị ga-emekpe na bụ ka anyị lere anya na web page anyị hụ ihe anyị nwere ebe anyị enwere ile anya ebe ị ga-ahụ na anyị enwere ihe a dị ụcha. Anyị enwere input nke a na-akpọ input tag na HTML nke ka anyị bidokwa n'ọzọ. Ihe ọzọ m chọrọ ka imere m bụ kere m ihe nke a na-akpọ button. Kere m button niile dị iche n'iche. Button a ga-enyere anyị aka inweta ọnụọgụgụ niile dị iche iche. Ọ ihe ọ ga-emere anyị. Nke mbụ m chọrọ ka anyị tinye ebe a bụ nke a na-akpọ 7. Ga-etiri m 8, tirikwa m 9. Nke a ga-etiri m ihe a na-eji nke a na-eji kewaa ọnụọgụgụ. Ka anyị lee anya ha otu. Ile anya ebe ị ga-ahụkwala anyị enwe na ọnụọgụgụ dị iche n'iche. Ihe ọzọ m chọrọ ka imerikwe m bụ ka ịkpa ahịa n'ụzọ 4 dị iche n'iche. Nke anyị megharịa nụ nke anyị ga-akpọzi nke a bụ ihe anyị ga-akpị ya bụ nke a ga-abụzi anyị enwe na 7 ebe a ga-abụ 6, ebe a ga-abụ 5, ebe a ga-abụzi 4, nke ebe a ga-abụ
otu, nke a ga-abụ abụọ, nke a ga-abụzi atọ, nke a ga-abụ nke a na-abụ ka anyị lekiri anyị mara otu nke a dị. Tupu anyị wepụta nke anyị ga-enwe nke a na-akpọ ACL na nke del. Anyị nwee ACL, lekwa nke del, wepụtakwa nke pọm, ma tikpe ele nke ọzọ anyị ga na-ele ebe a ka anyị ga na-elere anya hụ ihe anyị chọ iwepụta. Ihe dị otu a ka anyị na-achọ imepụta. Nke ọzọ bụ nke a ga-abụ nke mgbakọ, nke a ga-abụrụ mwepụ, nke a ga-abụ tinye. Ị ga-eji nke a tinye, nke a bụ ntinye. Ọ bụrụ na ya ebe anyị nwere nke a na nke mbụ anyị enwetala ya ka anyị lekwa anya ebe a. Ị ga-ahụ anyị enwetala nke mbụ a. Anyị nwere otu mbụ atọ anọ ise isii. Ọ dịbecha mma ka m megharịa. Enwere ihe nke a ga-abụ ise. Ọ bụrụ na anyị nwere otu mbụ atọ anọ ise isii asaa asatọ itoolu. Ihe niile m ga na-eme ebe a, aga m na-ezicha ọnya ka onye ọbụla na-ahụ ya n'anya. Achọrọ m ka anụ si na mbido mụtacha otu ị ga-etikpa ji aka gị mepụta igwe mgbakọ nke a. Ihe ọzọ m chọkwa ka anyị mee bụ anyị ga-enweta ihe ọzọ anyị chọ inweta ebe a bụkwa nke a. Anyị bịa, anyị ga-ewetunu nke ọzọ ahụ ọbaarụ anyị wetuo nke a. Anyị bịa ebe a, nke a ga-abụ nke a na-aga adị atọ, ọ ga-adịzi anọ. Nke a ga-abụkwa efu dị ụzọ abụọ. Nke a ga-abụ efu dị otu, nke ndị oyibo na-akpọ 0. Nke a ga-abụ nke a ga-eji mee ngụkọta ha niile. Ọ bụrụ na ịpịcha ọnụọgụgụ niile ka ị ga-eji mee ngụkọta ha niile, nke a ka ị ga-eji mepụta ya ka anyị gaa lekwe n'anya hụnye. Ọ bụrụ na ewere ga-ahụ na anyị enwepụtala ihe ndị niile dịcha ụtọ, ihe ndị anyị chọrọ ebe anyị ewetachala ya. Ị ga-ahụ na anyị nweta. Ihe ọzọ m chọrọ ka anyị mee na bụ ka anyị gaa na CSS faịlụ anyị ekele CSS faịlụ ebe a. Ihe ọzọ ị ga-emekwa bụ gagharị m n'ime head tag gị ka iwebatara anyị CSS faịlụ a ka o nwee ike rụọ ọrụ na HTML gị. Ihe ọzọ ime ide ahịa ebe a, ọ ga-edere gị CSS ihe ọ ga-ede ebe a na style.css. Ọ bụrụkwa na ị kpọrọ CSS ga-aha ihe ọzọ, gbakwa mbọ mara na ị tinyere aha ya ebe a. Enwere ihe a na-akpọ asterisk. Ihe m chọrọ na ka anyị bido meziwa otu igwe mgbakọ anyị ga-esi adị mma n'anya. Anyị ewere nke a na-akpọ padding. Ka anyị were nke a na-akpọ margin. Ị ga-eme ka ọ bụrụ n'efu. Werekwe nke a na-akpọ padding ka ọ bụrụkwa n'efu. Enwere ihe a na-akpọkwa box sizing. Ị ga-ewere nke a na-akpọ border box na asụsụ Igbo. Ihe ọzọ nchọkwa ka anyị mere nke a na-akpọkwa font family. Ga-ewere nke a na-akpọ poppins. Họrọkwa nke ọzọ a na-akpọkwa sans serif. Ọ bụrụ na ị mụtawacha ihe gbasara CSS, ihe nke a menere ebe ile anyị ga-ahụ anyị dere ihe ụzọ abụọ. Ihe ọ na-akọwa bụ ọ bụrụ na nke a na-akpọ poppins arụghị ọrụ, ọ ga-ahọrọzi nke a na-akpọ sans serif. N'asụsụ Igbo, ihe gbasara web development a na-akpọ ya fallback. Na CSS. Ka anyị bidokwanụ, ka anyị na-agakwa n'iru, ka anyị gaghachi na ihe anyị a gosiri anyị na ị ga-ahụ na o gosiri anyị na CSS faịlụ anyị arụwụrụ ọrụ. Ka anyị gaghachikwa na bido kewazienu webụsaịtị anyị, kewazienu nke a na ịbịaghachi ebe a ga-ahọrọ nke a na-akpọ kọntena. Ịhọrọ ya, ihe m chọrọ ka anyị mee bụ ka ihe abata n'etiti otu nke a dị. Ga-ahọrọ nke a na-akpọ ihe ọzọ ị ga-eme bụ nyere m ihe nke a na-akpọ height. Ị ga-eme ya ka ọ bụrụ 100 view height. Were nke a na-akpọ width. Ị ga-ederịrị ya n'asụsụ Igbo, edekwere n'asụsụ Igbo ka ọ ghara inye gị nsogbu. Mee ya ka ọ bụrụ 100%. Nke ọzọ anyị nye ya nke a na-akpọ background color, agba. Anyị ga-eme ya ka ọ na-acha ntụ ntụ.
nke ndị oyibo na-akpọ green ka anyị ga-eme ka ọ na-acha ntụ ntụ. ile anya ebe anyị emere ya ka ọ na-acha ntụ ntụ, ọgwụ otu nke ọzọ ahụ dị. Ka anyị mezie ka ihe abata na ekiti, ọ ihe anyị ga-eme. anyị asị ya display flex. Nke ọzọ akpịa nke a na-asị justify content center, nyekpe ya align items center. ihe a ga-enyere anyị aka ịhụ na ya, ọ ga-enyere anyị aka ka nke anyị na-ekepụta na ka ọ nọ n'etiti, hụ na ọ nọ n'ala ekiti ekiti. ihe ọzọ anyị ga-eme, anyị ahọrọ nke a na-akpọ, ọ bụrụ na ị bịa ebe a ị ga-elekwa nke anyị kpọrọ igwe mgbakọ ebe a, họrọkwa ya. ị ga-ahụ na ọ bụ ID, ọ bụghị klaasị. ị ga-echeta na ị ga-eji, chetakwa na ị ga-eji nke a na-akpọkwa hashtag ahọrọ ya ma ọ bụrụ na ị gaa na CSS faịlụ gị. ihe ọzọ m chọrọ ka anyị nyekwa ya bụ background color, agba. ka anyị nye agba nke a na-acha akwụkwọ ndụ nke ndị oyibo na-akpọ green. ịhọrọ otu nke a. ihe anyị ga-eme bụ anyị ga-eme ka ọchị ya dịtụ mma n'anya. ihe ọzọ m chọrọ ka anyị ihe ya bụ nke a na-akpọ padding. ka anyị nye ya padding ka o nwee ike gbasaa ya gbasaa. a ga-asị ka o were 20 pixel. ị ga-ahụ na ọ gbasaala nke a, ọ gbasaala otu o si gbasakwa nke a. ọ bụrụ ile anya, ị ga-ahụ na ọ gbasaala ya. ihe ọzọ m chọrọ ka anyị mee bụ ka anyị gaa nye ihe a nke a na-akpọkwa font size, nyekwa ya height and width. bọtịn ndị ntakịrị ka anyị gaa nye height and width. ọ ihe anyị ga-eme. ọ bụrụ na ebe a ga-ekerikpa nke a kpọrọ igbe okwu, ga-ewere bọtịn ya, ndị nke akpọrọ bọtịn. otu ị ga-esi họrọ nke anyị ahọrọla igbe okwu a, igwe mgbakọ. anyị ahọrọla igwe mgbakọ. igwe mgbakọ a bụ ID. ị ga-ahụ na div nke a mekọtachara bọtịn niile nọ n'ime fọm tag a. ihe anyị ga-ahọrọ bụ igwe mgbakọ. anyị were dọt igwe mgbakọ, anyị were fọm, anyị werezie nụ bọtịn niile ndị a. ka anyị ga-akpa nọ n'iru, anyị were nke a kpọrọ fọm, werekwa bọtịn. ihe ọzọ anyị ga-eme ka ị ga-ahụ na ọ dịwakwala mala anya, yiwekwa otu nke anyị nwere ebe a. ihe ọzọ m chọrọ ka anyị mee bụ ka anyị mee nụ ihe a ka ọ dị mma anya, dịkwa ka otu nke anyị nwere ebe a. ọ ihe ọzọ m chọrọ ka ma anyị mechaa ya, ihe ọzọ anyị ga-emekwa ka anyị hazie nke a ka ọ dịkwa mma anya. ka anyị gaa nụ ebe nke ahụ kpọrọ, anyị mara na ihe anyị kpọrọ ya ngosi mgbakọ. nke a bụ ngosi. ihe ị ga-ewere bụ were nke a kpọrọ ngosi, ga-abịa. ọ bụrụ na ebe a ị ga-ahụ na chetakwa na ọ bụ ID. ị ga-echeta were hashtag ji họta ya. ị ga-asị display, mee ya ka ọ bụrụ flex. ihe ọzọ ị ga-emekwa bụ ka anyị nyekwa ya nke a na-akpọ margin, ka o nwee ike gbasatụ ya gbasatụ. ka anyị nye ya 2 pixel. anyị họrọcha ya, ya bịakwa ebe a họrọ ya ọzọ, họzie nke a na-akpọzi, ihe a bụ ID. ị ga-eji hash ngosi. họrọzie nke ọzọ na-akpọkwa ngosi Igbo. ka anyị ga wefute ebe a ka ghara imehie. lee ihe m chọrọ ka anyị mee, ka anyị marakwanụ na ihe a dị mma. ka anyị nye ya background color, ka anyị marakwanụ na ọ dị mma. anyị nye ya black, ka anyị lee anya marakwa na ọ dị mma, ka ọ dị mma. ka anyị bidozie n'ọrụ ọrụ, ka anyị wetuo nke a bido rụwa n'ọrụ. ọ bụrụ na ebe a nke a na-akpọ igwe mgbakọ, nye ya ihe a na-akpọkwa flex, nye ya nke a na-akpọ display. ga-enye ya flex. ọ bụrụkwa ebe a ga-enye ya nke a na-akpọkwa flex grow, ga-enye ya 1.
ihe flex graph ga-eme bụ ka o werechaa ohere niile dere n'ime div nke a kpọrọ Ngozi na id ya. Ọ bụ ihe flex graph ga-emere anyị. Ihe ọzọ m chọrọ ka anyị mee bụ ka anyị nyekwa ya nke a na-akpọkwa padding. Ka anyị nye padding ya ga-abụ nke a na-akpọ padding top and bottom. Anyị mee ya 20 pixel. Anyị bịakwa nke a na-akpọkwa padding left and right. Anyị nye ya nke a na-akpọ 0 n'efu. Anyị ịhụrụ ebe a, ọ dịkwala ka nke anyị nwere ebe a. Ọ dịwala ka nke anyị nwere ebe a. O yiwela ya. Ihe ọzọ m chọrọ ka anyị mee bụ ilekpe anya ebe a. Achọrọ m ka anyị wepụ ihe a na-acha oji n'ebe a, ka anyị wetuo ya. Anyị gaa ebe a, ihe ọzọ anyị ga-eme bụ a na-akpọ ya outline, ga-akpọ ya none. Họrọkwa nke a na-akpọkwa border, kpọkwa ya none. Họrọkwa nke a na-akpọ border radius. Ịhọrọ border radius, nyere m ya 8 pixel. Border radius nye ọ ga-emere anyị bụ ọ ga-enyere anyị aka ka ihe agbagọọ obere obere. Elekpe anya ebe ihe na nke agbagọrọ obere obere, ka anyị meekwa ka ọ gbagọọ obere sọsọ obere obere. Ihe ọ kọwara anyị na nke anyị were 8 dị ọtụtụ, ka anyị were 2. Lee ya ebe a, ihu na ebe a. Ihe ọzọ m chọrọ ka anyị mezie bụ ka anyị gaa na mee ka bọtịn nke a werechaa ebe niile a. Ka anyị gaa na HTML file ya, anyị ga-enye aha dị iche. Ka anyị kpọọ ya, anyị nye ya id attribute, anyị kpọọ ya equal. Anyị ga na-akpọ ya btn. Ọ bụrụ na ije ga-akpa na CSS faịlụ nke a, ihe na ọ dịla mma ugbu. Ihe ọzọ m chọrọ ka anyị bidozie na rụwazie, ka anyị gazienụ na JavaScript, jizie JavaScript mepụtara ka onye ike rụwazie ọrụ ka igwe mgbakọ, ka ezigbo igwe mgbakọ. Ka anyị ji na JavaScript rụọ ya ọrụ ka ọ rụọ ọrụ ka igwe mgbakọ. Ọ bụrụkwa na ịpị ya bọtịn ndị, ị ga-ahụ na enwere ụdịka agba ọ na-akpọ na ebe edere taa. Ị ga-ahụ na ọ na-emekwa nke a na-akpọ reflection. Ka ihe otu ị ga-esi wepụ ihe a bụ ka anyị ga-eme, ọ bụrụ anyị ga-anọ na HTML faịlụ ọ bọtịn ndị a niile, anyị ga-enye ya attribute nke a na-akpọ type. Anyị mee ya ka ọ bụrụ bọtịn. Ọ bụ otu o si dị. Ị nwere ike jikwa uche nke gị otu isi ghọta wee jikwa mmepụtakwa nke gị ka ọ rụkwara gị ọrụ. Ọ bụrụ ile anyị ga-ahụ na ihe a na-emezi otu ahụ. Ihe ọzọ m chọrọ ka anyị meekwa bụ achọrọ m ka ọ bụrụ na anyị pịa bọtịn ka ọ dị ka ihe nke a na-akpọ cursor pointer, nke a na-adị ka aka mmanụ. Ka anyị gakwa nọ na CSS faịlụ anyị gaa mezie ya. Lee ebe anyị dere form bit button, ka m dee ya cursor pointer. Ị ga-ahụ na ọ ga-awụzi, ọ bụrụ na echepị ọ ga-adịzi ka aka mmadụ. Ịhụrụ otu ọ dị, ọ ga-adịzi ka aka ihe a na-adị ka aka. Ịhụrụ otu ọ dịzi. Ọ bụrụ niile anyị ga-ahụ na igwe mgbakọ anyị adịla mma n'anya. Ihe ọzọ m chọrọzi ka anyị mewezie, ka anyị jizienu JavaScript wepụta mezie ya ka onye izi ike kpawa agba ka otu nke a dị. Ọ bụrụ na ejizi eme mgbakọ ka ọ rụọ ọrụ n'ezie. Ịhụrụ ya, ọ ebe ị ga-elezi anya ọfụma ka inye ike mụta ihe anyị mega ebe a. Ka anyị webatazi JavaScript faịlụ nke anyị n'ime, ka anyị webata ya n'ime HTML faịlụ anyị, ị ga-eji nke a na-akpọ script tag. Ka ekwena otu ị ga-esi webata ya. Ọ bụrụ na ị cheta ihe anyị kụziri na HTML, ị ga-eji nke a na-akpọ src attribute. A na-akpọ ya source attribute. Ọ ga-ewere aha ihe a na-akpọ ya file path. Ọ ga-ewere aha ebe ihe anyị kpọọ igwe mgbakọ.js. Ka anyị kpọkwa ya igwe mgbakọ.js. Ịhụrụ ya? Ka ekwena otu anyị ga-esi mata na external JavaScript anyị arụrụ ọrụ. Ka anyị mee ihe a na-akpọ console log.
ka anyị kpịa igwe mgbakọ. Ka anyị mepee ihe a na-akpọ inspect browser inspect, ka anyị mepee ya. Ebe a ka anyị ọ rụwala ọrụ. Lee ya ebe edere igwe mgbakọ, ọ rụwala ọrụ. Ị hụrụ ya? Ihe ọzọ ị ga-eme bụ ka ijizie JavaScript wetawa HTML faịlụ gị n'ime JavaScript gị ka onye ike rụwaziere gị ọrụ. Chetakwa na ihe ndị anyị na-eme na nke a na-akpọ external JavaScript, ị ga-ere ikeke ime ya n'ime HTML faịlụ gị. Ka anyị bidokwa n'ugbu. Ihe mbụ m chọrọ ka ị mere m bụ, ị hụrụ nke a na-akpọ ebe anyị na-akpọ display. Ebe a ka anyị ga-ewepụta ihe niile, ebe anyị na-akpọ ihe ngosi. Ebe a ka ihe niile anyị ga na-agbakọ, ebe a ka ọ ga na-apụta. Ọ bụrụ na ile ekwe na nke anyị nwere, ị ga-ahụ ya ebe a. Ị hụrụ ya, ihe niile na-apụta n'ime ebe. Achọrọ ka anyị rụọ ya ebe a ka o bido rụwakwa ọrụ. Ị gakwa na, ọ bụrụ na ị gaa na HTML gị, ihe ị ga-ahụ na ihe anyị kpọrọ ebe a bụkwa ngosi mgbakọ. Ọ bụrụ na ị bịa ebe a ga-edere anyị icheta ihe anyị kụziri na nke a na-akpọ DOM, otu ị ga-esi nweta HTML tag gị, webata ya, otu ị ga-esi weta aka na HTML tags gị, webata ya na ime JavaScript gị ji eme ihe ọbụla ị chọrọ. Nke a na-akpọkwa ya DOM, na anyị na-akpọ ya DOM. Ọ pụtara Document Object Model. Ihe ọzọ m chọrọ ka anyị mee na-abụzi, ọ bụrụ na ị pịa ọnụọgụgụ ndị a ka ọ pụtara anyị ebe a. Aga m arịọkwa gị ka ịtọ ntị ala n'ebe a ka ọ na-esikwa ike ịmụtakwa JavaScript. Ọ bụrụ na ịtọ ntị ala, ị ga-amụta JavaScript ọfụma, nwekwa obi aṅụrị otu ị ga-esi ji ya kepụtawa web page niile ndị dị n'iche n'iche. Anyị kpọọ ya cons. Ihe a function na ka anyị mee ihe a na-akpọ to declare function. Gosi zi anyị mgbakọ. Ihe anyị na-akọwala, ihe bụ aha function anyị. Ga-eti gị nke a na-akpọ bracket. Bịakwa wepụta ihe ị ga-eme bụ ịhọrọ nke a, ga-asị dot value, jiri nke a na-akpọ, ị ga-eji nke a na-akpọ plus sign ya. I were ya ga-ewerekwa nke a na-eji eme assign. Ihe anyị na-akpọ ya augmented operator. Ebe anyị ga-ewebatakwa parameter. Ọ bụrụ na ịcheta otu ihe anyị kụziri maka ihe gbasara function, ị ga-echeta ihe anyị kọwara maka parameter. Parameter bụ otu ihe ị ga-eji jide aka maka ọ bụrụ na ịkpọ function a, ihe ịchọ iwebata n'ime function a bụ ihe ga na ebe a. Ka anyị na-agakwa n'iru. Ihe ọzọ m ga-achọkwa ka ime bụ ka ị gaa na HTML ka ị nwetacha aka na ihe bọtụn ndị a niile ile ego ị ga-abara na ọ dị ole na ole niile, ka ị nwetacha ha na ime JavaScript function gị. Ana m achọ ka anyị bịa ka ị nwetacha aka n'ụmụ bọtụn ndị a niile ole na ole niile site na nke a bụ efu, site na nke efu a ruo na nke a edere AC, ka anyị mee ya n'otu n'otu. Mana ihe ọjọọ na-achọkwa ịkọwa bụ na ị nwere ikekwa meekwa ya n'ụdị ọzọ dịkwa n'iche iche, ebe ị ga-edekwa JavaScript code gị n'ime HTML faịlụ gị. Nke mbụ m ga-achọ ka anyị wetacha ọnụọgụgụ ndị a niile site na mbụ ruo na nke ikpeazụ. Ka anyị kpọọ na ya otu. Anyị ga-aha variable. Ị nwere ike ide aha variable gị n'asụsụ Igbo, ọ ga-enye gị nsogbu na JavaScript. Mana olu ebe ị ga-eji asụsụ Igbo dee ya, m ga-ezikwa gị ya. Ka anyị kpọọ na aha variable, ka anyị kpọọ ya otu. Ga-etinye nke ihe a na-akpọ assignment operator. Ọ bụ ya bụ ihe a bụ ihe a na-akpọ assignment operator. Ihe a bụ variable ka anyị na-declare. Ga-ejiri nke a na-akpọ document.getElement. Ọ bụrụ na icheta, ị ga-amatakwa na anyị nyechara ha niile aha ID. Ihe anyị ga-eji rụọ ọrụ kịta bụ document.getElement by ID. Ọ ihe anyị ga-eji nweta aka na HTML tag nke anyị chọrọ
iji na-arụ ọrụ na ihe mgbakọ igwe nke a ga-etinye aha ID ahụ. Gịnị ka anyị kpọrọ aha ID ahụ? Ọ bụ ezie anyị enyebeghị ya ihe ID ọbụla. Ka anyị meekwu ya ngwa ngwa ugbu a. ID nke a ga-abụ, anyị ga-akpọ ya nke a bụ ka anyị gaa na nke ya kpọrọ otu ID. Anyị akpọ ya otu. Nke a anyị akpọ ya ID, anyị kpọọ ya abụọ. Ọ bụrụ na ile anya ebe a ka m kọwara na ihe m mere, ile anya ebe ị ga-ahụ na etichana m ID attribute na bọtụn niile ndị anyị nwere ebe a. Ibido dewa koodu otu o gosi bido rụwa ọrụ, ị ga-ahụ na anyị nyechara ihe ndị a ID dị n'iche n'iche. Ihe ọzọ nchọkwa ka ịmata bụ na ị nwere ikikwe ide koodu a n'ime HTML gị ọ rụọkwara gị ọrụ otu o kwesịrị ịrụ ọrụ. Mana ihe m chọrọ ka anyị mee ka anyị dee ya n'ime JavaScript anyị ka ị nwee ike na-amụta otu esi na-ede JavaScript ọfụma ọfụma. Ọ bụ ihe m ji chọọ ka anyị jiri JavaScript faịlụ wee dewa koodu nke mgbakọ. Ọ bụrụ na anyị dee otu, gaa mara na anyị ga-etinye ihe a na-akpọ add event listener. Ihe add event listener na-arụ bụ ị chọrọ ịgba bọtụn na ihe ọ ga-emere gị ma ọ bụrụ ma a pịa ya. Ihe m chọrọ kwa ka anyị mee bụ ebe anyị dere add event listener, event anyị ga-eweba n'ime otu esi na-akọwa ya na JavaScript. Ihe a na-akpịa bụ event. Enwere ndị dị iche iche a na-akpọ on-submit, click, nwekwa ndị ka key press down dịcha iche n'iche n'iche. Idere m click ebe a. Ihe ọzọ ị ga-echetakwa na ide add event listener, ọ bụrụ na itinye event ya ga-etikpe aka a na-akpọ callback function ya. Callback function ya ga-eji nke a na-akpọ arrow function ka onye ike gbara anyị ngwa ngwa. Ebe a ị ga-agbakwara ihe a na-akpọ callback function. Callback function pụtara oge ọ bụrụ na ị were function otu ihe a na function, ọ bụrụ na ị na-ewebịa n'ime function ọrịa oge a na-akpịa callback. Ihe ga-eme mkpọ aha function, mkpọ ya ebe a, mkpọ function ebe a, mwebata. Chetakwa na anyị edeela arrow function a mkpọ ndị mweba nke a na-akpọ paramita. Ihe m ga-akpọ ihe a bụ otu. Ọ bụrụ na anyị pịa otu, ị ga-ahụ na ala ọrụ ya pịakwa. Lee ya ebe a, a na-apịa otu, ịhụrụla ọrụ. Ị hụrụ ya? Ga-ahụ na ịhụrụla ihe, ịhụrụ ọrụ. Leekwala ihe ọzọ mere ebe a na aha anyị kpọrọ ihe nke anyị kpọrọ nhata ahụ anyị megharịrị. Ka anyị ga megharịkwa na ile ahụ ị ga-ahụ na ọ pụọla. Ihe mere bụ na aha anyị kpọrọ ya n'oge mbụ anyị bịa megharịa ya. Anyị kpọrọ ya ịkwọ btn n'oge mbụ, mana ugbu anyị kpọrọ ya nhata btn. Ka anyị gakwa na CSS anyị gaa megharịakwa aha ahụ ebe ahụ anyị kpọrọ ya aha ka anyị kpọọ ya nhata ebe a ka o nwee ike dịkwa mmadụ. Ị hụrụ ya na ọ nọziela ọfụma. Ka anyị ọ ga-adị ole na ole dị nke a ga-abụ abụọ. Ka anyị gaa kpanụ na web peji nke ebe anyị mega ihe mgbakọ igwe anyị ka anyị mara ma ihe ndị anyị dere ebe a ọ ga-arụ ọrụ. Ewetachala m ile anya ebe ị ga-ahụ na ewepụtachala m bọtịn ndị ahụ niile anyị dere na HTML. Nke a bụ 1 2 3 4 5 6 7 8 9 0 2. Ka anyị gaa n'olekwa ma ọ rụgo ọrụ. Anyị mara ma ọnụọgụgụ ndị a niile ọ bụrụ na ịpịa ndị a niile ma ọ ga-apụta na ihe ezi mgbakọ a. Anyị dee nke a bụ 0 0 2. Ị ga-ahụla ndị arụwala ọrụ 1 2 3 4 5 6 7 8 9. Ị hụlala ọrụ. Ọ bụrụkwa na ịchọ ide 10 ga-ede ya 1 na 0. Ihe ọzọ anyị ga-emekwa bụ ka anyị nwetanụ bọtịn ndị edere AC nke anyị kpọrọ hichapụ ha niile na nke hichapụ na nke a anyị kpọrọkwa kpọm na ndị nke ọzọ. Ka anyị nwetanụ bọtịn ndị nke a n'otu n'otu ka m gbakwa mbọ mee ya ngwa. Eko fọnshọn ụzọ atọ, nke a na nke hichapụ niile, nke a hichapụ na nke nhata btn. Ọ bụ fọnshọn ụzọ atọ anyị ga-eke ka anyị nwee ike gbaa mbọ mee ya ngwa. Ka anyị kee na ya cost hichapụ ha niile.
ka anyị ji nu traditional function mee ya ka anyị hapụ iji arụ function ga-ewebụ ya empty string. Empty string a ọ otu na-esi akpịa na JavaScript. Ihe ọ na-akọwa bụ ọ bịala ihe ọ chọrọ ime na abụ ka m gosi gị ka m webata bọtịn nke ahụ a na-akpọ hichapụ ha niile. Ere ya ihe ebe hichaa ha niile. Ihe kpọrọ ya hichaa ha niile. Hichaa ha niile. Ọwa ha hichaa ha niile. Ọ bụrụ ibe ebe a ka anyị webata bọtịn ahụ. Ọ bụrụ ka ị ga-ahụ ihe ga-eme ihe function a ga-arụrụ anyị na-abụ ọ bụrụ na ị pịa function hichaa ha niile ahụ nke ahụ edere AC ọ ga-ewepụ ọnụọgụgụ niile nọcha na ihe ezie mgbakwa. Anyị ekwesịghị itiga ihe function ahụ ihe arụ function ahụ ebe ahụ. Ọ bụ ihe m nsogbu ya ka m lekwe ọzọ. Ịhụrụ ọrụ ala ọrụ dị mkpakọ niile ọ bụrụ na ị pịa ihe AC a o wepụ ihe niile idere ebe a. Lee ya. Ịhụrụ ya ọzọ ọrụ ala ọrụ. Ịhụrụ ya ọrụ ala ọrụ. Ka anyị ga-mezie nke a na-akpọ hichapụ. Anyị menu bọtịn ka anyị mee nke hichapụ ahụ. Ka anyị gakwa na anyị ga-anọ na HTML wetakwa ID nke a na-akpọ hichapụ. Ka anyị kpọkwa na hichapụ fọm. Anyị wetakwanụ anyị ahọtakwanụ bọtịn nke ahụ megharịakpa ihe ID ya hichapụ ga-akpọkwa function ahụ ebe a. Achọrọ m ọ bụrụ na ị pịa nke a ka o wepụrụ anyị nke ikpeazụ ka ọ na-ewepụ sọsọ ofu onye m chọrọ ka o mee. Ihe anyị ga-eji eme ya bụ ihe a na-akpọ slice. Ihe m na-achọkwa ka ime na-abụ ọ bụrụ na ị bịa ebe a dịrị anyị ga-edeclare ihe a na-akpọ variable. Anyị akpọọ ya mgbakọ ọnụọgụgụ maọbụ ka anyị kpọọ ya x. Anyị asị ịkpọsụ ihe ọzọ anyị ga-asị bụ anyị weta ihe a otu anyị si weta ihe a anyị asị ya dot to string. Ọ bụrụ na icheta ihe dot to string na-arụ ọ ga-atụ omere ntụgharị data nke webịa na ya nke a na-akpọ string. Ọ bụrụ na ewebịa na string anyị asị kpa dot slice. M ga-akọwa ihe dot slice a na-arụ. Anyị asị 0 nye ya -1. Chetakwa na ị ga-ede ihe ala asụsụ oyibo ị ga-ede ya n'asụsụ Igbo. Ihe ọzọ m ga-asịkwa bụ otu m si nweta nke ebe a mewebatakwa ihe ebe a sizie m ga-asịzi ka ihe a bụrụzie x. M ga-echeta ihe anyị ga-akpọkwa ihe a. Ihe function a na-akọwa bụ ọ bụrụ na ị nweta ihe mgbakọ ngosi mgbakọ a ọ bụrụ na ị nweta ihe nke dị n'ime ya anyị ewereli ya anyị were ihe a na-akpọ slice. Anyị ga-ebepụ nke ikpeazụ nke nọ n'ikpeazụ. Anyị na-achọ ibepụ sọsọ ofu nke nọ n'ikpeazụ. Anyị bepụ ya gaa mara na anyị bepụ ọ ga-ewechetara anyị nke a na-akpọ string ọhụrụ. O wetara anyị string ọhụrụ. Anyị ewere string ọhụrụ ahụ were ya webazie ya na nke a nọ ebe a. Anyị merezie ka ọ bụrụzie ihe nke ọhụrụ ka anyị lekwa anya n'otu ọ ga-esi na-arụ ọrụ. Otu anyị sizie ihe a ugbu ọ bụrụ na ị pịa nke a edere del ị ga-ahụ na ọ na-ewepụrụ anyị sọsọ ofu ọ ga na-ewepụ ofu sọsọ. Ọ bụkwa na ịpịa nke a na-ede AC o wepụ ha niile otu mgbe. Lee ya. Nke ọzọ function nke ọzọ anyị ga-ede bụkwa function ka a ga-eji eme ihe nhata nke a na-akpọ ịkpọ. Nke ọ bụrụ na ịpịa nke ịkpọ nke a na-akpọ ịkpọ sign na asụsụ Igbo ka o nwee ike gbakọọ ihe niile ka anyị ga-akpanụ na ihe HTML ka anyị wetanu function anyị kpọrọ nhata. Ịkpọ a na ya nhata n'asụsụ Igbo ka anyị bịa ebe a. Ọ bụrụ na anyị nweta ya anyị akpọ ya nhata btn. Ihe ọzọ ị ga-emekwa bụ ka anyị nweta bọtịn ya webata ya na ihe JavaScript anyị. Chetakwa imegharị aha. Ihe ọ ga-emekwere m ebe a bụ ka mkpọ nke a bụ ọnụọgụgụ niile ọnụ mgbakọ ka akpịa ọnụọgụgụ
ọnụọgụgụ. Ị ga-ewebata ebe ị ga-asị const mgbakọ ọgụgụ, mgbakọ ọnụọgụgụ, ihe m chọkwara ịkọwa bụ ihe a na-akpọ ọdịnaya. Iwere ihe a na-akpọ mgbakọ.value, ọ bụ ihe dị n'ime input tag a. Ebe a bụ, chetakwa na ebe a bụ input tag a. Ihe anyị na-achọ ijikwa ihe a na-eweta bụ ebe a kọwara ngozi mgbakọ.value bụ ọdịna n'ime ihe input ahụ. Anyị weta ebe a, ọ bụrụ na anyị weta ya, ihe ọzọ anyị ga-eme bụ anyị ewere ya, ihe ọbụla nọ n'ime ya etibia n'ime ihe a na-akpọ var. Iva bụ inbuilt function na JavaScript. Iweta ebe a ga-asịkwa ihe ọbụla nọ ọnụọgụgụ ọbụla nọ n'ime ọnụọgụgụ ọbụla si na eva pụta, ka anyị were ya mekwa ya ka ọ bụrụzie ihe ga-anọzi na ngozi mgbakọ input anya ahụ. Ọzọ m chọkwa ịkọwa bụ ihe a na-akpọ eva inbuilt function na JavaScript. O nwere ọtụtụ nsogbu dị n'ime ya, mana ọ bụrụ na anyị arụwa ọrụ, m ga-ezikwa na otu ọzọ ị ga-eji mekpa mgbakọ gị ka ọ rụọ ọrụ. Ị ga-ejikwa nke a na-akpọkwa eva, n'ihi na eva nwere ọtụtụ nsogbu dị n'ime ya. Ka anyị webata ihe ọzọ m chọrọ ka anyị mee, ka anyị webata bọtịn ndị nke a, bọtịn ndị nke a ọ dị 5, ka anyị webatacha ya na ime JavaScript anyị n'otu n'otu. Ka anyị gaa lekwa anya na ugbu lekwa anya ma ọ na-arụkwa ọrụ otu anyị chọrọ. Anyị pịa n'ofu n'ime ha. Ị hụrụ nke kpọm? Ọ bụrụ na anyị pịa nke a, ha niile arụwachala ọrụ, ha batawachala otu n'otu, ha niile arụwachala ọrụ. Nke anyị na-akpọ nhata. Anyị lee ma ọ na-arụkwa ọrụ ọfụma. Ka anyị lee n'anya, anyị chọta nụ nhichapụ. Enwere ebe anyị kpọrọ function nke ihe a, ka ebe anyị kpọrọ ya, enwere function nke a. Ihe function a anyị na-akpọ nke a bụ ka anyị megharịkwa anya. Nhata btn. Ka anyị marakwa ihe anyị kpọrọ ya na nhata btn. Ihe ọ ga-emere anyị bụ ọ bụrụ na ị pịa nke a na-akpọ nhata, ọ ga-eme mgbakọ niile ahụ. Ọ bụrụ na ị pịa ya, ọ ga-akpọ function a okwu ka ọ gbakọrọ ihe na anyị tinyere na ka anyị lekwa n'anya. Anyị sịkwa na ụka asatọ ka anyị sị 2 ọ bụrụla nnọọ na-ahụ ya ga-ebekwa ebe a fichapụcha ha niile. Ọ bụrụ na ị pịakwa ihe dịka 6 jikwa 2 ga-ahụkwa ya. Ị hụrụ ewu ọhịa na-arụwala ọrụ. Ị hụrụ ya? Ịsịkpa ihe dịka 5 mụbaa 5. Ị hụrụ ebe a? Ị hụrụ ihe? Ị hụrụ anyị ekele ya ugbu na lee na anyị ekepụtala igbe mgbakọ nke anyị ga-eji mee mgbakọ niile gbasara ọnụọgụgụ. Ị hụrụ ugbu na? Ndewonu, unu ahụla ya? Ndewonu. Mana e mere ihe ọzọ m na-arụ ọnụ. Ọ bụrụ na ihe anyị na-eme dị mma, ịkwadokwa na ihe anyị na-eme, ị na-emepụtakwa onyonyo nke nkụzi niile gbasara web development, anyị na-arịọkwanụ ka itinyere anyị aka na bọtịn nke sọbskraịbụ ahụ, hụkwa ihe onyonyo anyị nke anyị n'anya, ma tụsarịkwa anya na ndị niile na-asụ Igbo
ka anyị ike mụtakwa otu esi na-emepụta web development n'asụsụ Igbo. Ndewonu.